nani no wonu gari danda o do bu ntego tokenanti kan koru ga kuko Ike Ojoto nine obodo buru ga maka wawaka ọkụ ọnụ anaghị aghọta nyanwụ nkụ tinyekere ụgwọ onye ka ọwa anya m nkụ na aka ya ga-egbuwarịrị ka ọ bụ ezie ibutu na onye obodo zụrụ n'akwụkwọ onye akwụkwọ jechi ogwe ike ọ ya bụrịrị o maka okeke bata ọsị a na-ega ahụ ejiri zoge n'akwụkwọ na nna m soro wee toe mgbe oye bato ọsị a na-ega ahụ iji wee mechaa wee too na nna m soro wee toe onye nwe abatakwuo onye azụ ebatakwuo onwe onye osetụrụ okpuru ilo ọkwa eziokwu ose tụrụ kata ogbe ya bịa mana ibe onye Chineke jiri aka ya kwuo okwu n'isi mmanwụ ka ọ na-eme ọpụta n'iro omeme mmanwụ ọpụta n'iro omeme ọka nke odogbuo mgbe na Ike Ojoto niile Chukwu jiri aka ya kwuo odogbuo kwuru omelego mmanwụ igwe na-emego mmanwụ ọkwa aka bụ mmanwụ ka ijere n'obodo obodo na-egbu emere na okwezie lekere Odejimjim nwa mụrụ na mmiri agwara m onye na-atụ m atụsiri m n'ebe si bi wetara aka na-emetakwa n'ebe m na-anatara aka onye gbochiri m odogwu ọkụ ibe nyere were gwa ndị mụrụ m onye akwụchikwere m ụzọ onwe na okwu njekwucha na ndị Igbo banye mechasị ka chọrọ Odejimjim kpọchie onye ọbụla ezere aka ya Odejimjim ekwuo dekere Ike Ojoto niile mmanwụ na-agbapụ ka Odejimjim bịara na mbalabịa ọgaranya gara ngao ịmakwa ọbụ na asị m kwuwe asị m n'igwe kwesịrị ya bụ mmanwụ ọbụ na asị m kwuwe asị ndị igwe kwesịrị o mana obodo agbarụgo n'igwe na ama mmụọ ojebe wino obodo suo ekwo ijere agbapụ egwu ọdịla onye oke nwanne ndị ya dịrị m nekere m abịarụ n'obi mego kedu ime butere m n'obi bege ka m bịa kene gị n'ime ọnwụ ị na-eme karịrị akarị ka nkọrọ ndị Igbo banye akụkọ onye jere mba jecha mba bụrụ ike ka ike nataruwe o nwere ụlọ onye ọya nọ na biya ọgwọ nwụrụ ihe onye nwụrụ ihe aka onweghị ihe o mere onye ọya ya onweghị ihe o mere nwanne ya ebe Odejimjim adọgbu m onwe m ezekọrọ m aka mana o nwere ihe gwara ndị ogbenye mgbe kemgbe na abalị ndị na-ahụ mmadụ natara ụlọ ọgaranya natara ụlọ were ego nye kabajekọ ihe ọba ji ego were ego je na-eburu ọbịa gbajicha anya ego emechasị afịa nyere m ego ọgwụ ego kedu ihe onye ikpe nyere nwa oje mgbe enwiro Odejimjim ebi n'ije yo nwa si na mmiri yo ị na-anụrụ olu aga m erugbu oke mma nekere m anya neke na-asa m oketerete nnebi anya ọmaghị ihe m na-eneri yo ọ bụrụ na nnebi anya ọmaghị ihe m na-eneri yo mana nkọwa ihe m na-eneri ya mgbe ejeghị eji aka na akpata oyi agwa ya na ahụ maka onye ya na ndị mmụọ nwere izuta ọ bụrụ na ome ma ometara akpata oyi abịa na ahụ ụbọchị o zitere ndị ichie ma ọ bụ ndị ọzọ ndị mmụọ o nwere ike ma anya ya abụrụ ya mana ajị dị n'ahụ ya abụrịrị ya nye mere onye gbachiri ike zutere mmụọ ajị ya niile akwụrụ ọtọ nekere oke mmanwụ batara n'obibi nekere oke mmanwụ batara n'obibi nekere na-asa nwoke telete nekwe na ihe iji nyere ogwe wee buru ụlọ dịtụọ nekwe na oke mmaja mmiri were aka ekpeti iwu agụ iyi nekere mkpamkpa nwoke jiri wee sụọ agọbịawo nekere ụdị ike asa nwoke telete ọgọ dịka na bụrụ bụrụ n'ụgbọ obodo nekwe dike ọgọ dịka na bụrụ bụrụ n'ụgba mmanwụ na-akwapụ na South Africa oke arụsị mgbadagana ya anya kedu onye na-atụ ihe o ji eme ya bụ mmanwụ kedu onye na-akwado ihe o ji eme ya bụ mmanwụ ọgbacha na ndị agwagwa omerie na ndị anọkajụọ na kedu onye na-atụ ihe o ji eme ya bụ odogwu o ji ejekwu ndị mmiri ọnwụ na agbanogo ọfụmụtụ omerie ndị mmiri ọpụtaji ọka ndị ike mgba agbanogo emeriri n'ihu onye si o ji agbanya nwagị mgba jejekwe nene obodo ekwelugo aga m ebubo oke mgbawo na-ekwenumo obodo na-ekwe Odejimjim oke mmanwụ mgbe okekwe na mkpụrụ tinye na mbịa ji adị pepe anụrụ ise mgbe ka mbịa diketerete asaa diketerete eji eme elute nso maka ịmalụgbo ibe ọ bụ na okenye jiri mmiri atụo ọ dị ya ka ọ kwezie nye aka n'isi m na-erute nso ka kọọrụ gị akụkọ ọ bụrụ ime ntị n'ugbo na ndị mmiri ezukọchago ka kọọrụ m akụkọ ejekwa m anọdụ ọdụ ndị mmiri ezukọchana ike nga ndị nwe egwu ha niile abịarutegbuo kedu ibe ma na-ekwu n'elu isi gị ime okwu bakpụ n'elu isi go n'izu niile ndị iro gbara na nkịtị n'awa niile na nkịtị
Ojoto ndị kere ije ọjọọ ụmụaka kwujetiri kpọrọma ndị bi n'ili were kwechiri ọ na-aga n'iru ga-etegadịo n'ọgbaka ibere na-emezuo ndị niile amajere ugboro ya ka eruo na nya nwoke jecha na ọya gba aka na mgbe a na-apụta jebe ibe akpara ise na akpa mmiri ibeba ga-eribe nwe ekeribe ịbụnana onye chi ya buru igba na-egwu ekowaro n'ọya ga-enwe mmiri o diketete na-erutegwo m oke mmanwụ na-erutegwo m n'obibego ka nkwa ibe n'igwe maka ka bịa mgbe ka o doo oge anya na ode gị isi n'anya m bịa ga-ekwe ntị ọ bụrụ na nkwube kwucha dị eke abụọ ese ka ị malụ oderi ndị ma ihe okwuro ndị kwadoro ọgụ ụba ka ibere jebebezie oke mmanwụ debudego debude ebinyemude oke mmanwụ debude na-ebinyemude okwu nna anyị kwuru kwuchago odiri ihe ọ bụrụ ozi emecha pụta ibe nenego oke mmanwụ debudego debudo ebinyemude aja n'ikwe bụrụ aja nọ nye aka gụji ihe ibe gbara ọbara ọkọnedo na-ekenu na oke mmanwụ debe oke mmanwụ debe oke mmanwụ odogwu gburu agbo igbo dekwere mmanwụ Ike Ojoto niile na-ekene oke mmanwụ uwe mmụọ oke mmanwụ diketerete mmanwụ na-esuru oke ekwe na ogene na mgbịrịgbo ọkwanụ ndo ọrụ na-adị mgbe a na-emegbu mmadụ emegbuo ibinye ịgbawa mba dị n'ime ya onye emegbuzi na mmadụ ihe onye ejekwuzi na nwanne ya ọgụ ka ogbuwa nwanne ya na ọ karịrị ya ọzụzọ ka ị bịara ụwa ka ịzọ onye a na-emegbu emegbu ka ị na-atọ onye ụwa na-akpagbu akpagbu ka ị na-atọ ebumnobi gị ka ije South Africa lecha bụrụ ikerata n'ọbụ ka ije bute ego ka ị nata ka ịma na ụmụ ogbenye ji adị ndị n'ofu ofu ọkwa ibe ijeje ka anyị nataruru anataruo ndị mkpajiri igbo rurio ibe ahụ ịgwara Chukwu na bancha niile na imerie ngwa na-eke na-agaba igbo badio na-ekwe mmanwụ ha si bụ onye bụla pụrụ atazụ na mmanwụ apụgo ngwa na-ekwe mmanwụ ụwọ dị bụrụ gị ike iburu ụmụ oge jebe ọgụ wee mụwa mbụ na dike na amụ n'ihu agha mana dike jegadie nata o weburuzie mma oge ọ bụ nata ka o ji ana ndị iro ya n'aka obodo egwerugbo na bamụrụ oke mma obodo egwerugbo bamụrụ oke mma ndị mmadụ ịbịa na anụ na-ele mmanwụ n'obodo egwerugbo na bamụrụ oke mma mana ọ bụrụ na ike katiere nya ibe nata na-ejighị ibe kedu onye iji abụọ ekwuo na ama na ọ ga-emecha bụrụ onye na n'iyi okwezie mana ba mazi ibe Chineke ji wee karịa anyị onye ilo gbaba bọọlụ gbacha tupu o were isi wee nye goolu ebe sọrọ ha na onye bụ goolu na ahụghị na akụrụba tụfurugbo mmanwụ Igbo banyo obodo bịanụ nene Ike Ojoto niile 2021 anyị nọ n'ime ndị mere amara karịrị akarị ndị Igbo okwu nsọ ha niile karịrị akarị ndị nyere gọba ji azụ ọbịa ha niile karịrị akarị ndị biri moto karịrị akarị ndị mere oge dịka nne ma mara amadụ na 2021 anyị nọ n'ime n'ụgwọ gị na-abịa okwu onye rụwa ọrụ n'aka Chineke rụtụrụ ruo mgbe o ji akwụ ụgwọ kwa ka o siri were rụwa 2021 anyị nọ n'ime ụgwọ ọrụ gị na-abịa odogwu n'ebe udo ụgwọ ọrụ gị na-abịa onye gbochikwere ụgwọ ọrụ gị onye gbochikwere ụgwọ ọrụ gị maka ụgwọ ọrụ gị dọba ogo bilion kpatu ka o ji ebubịa maka ndị enyere gị ndị n'ode gị ji soro werurie ndị enyere gị ndị ụmụ ogbenye soro rie ndị o nyere gị enye ndị onye soro rie ndị enyere gị enye na ndị ụlọ ụka soro werurie ndị ahụ enyere gị enye iri gị na adịgo kedu ihe otu ọ ga-esi wee ruo mgbe eji ejikwa ụgwọ oke ga-efu na ngo kwere omume ojeba bịanụ bịa n'ụlọ uche ji Igbo bịanụ uche ji onye bụrụ ọgụ bịa nụcha na ọgụ n'ọgụba agha na-eri eri nekodi ketegete ebe agbara anyanwụ agịrị a na-anụ n'ihi na-egbe buru were gba anyanwụ ka njụ amajụjụ kwagịrị ibe na n'ihi okwezie na-ekere anyanwụ egbe niile onye iro buru ka agba gị odogbuo n'anyanwụ ka ejerebegba ya na nkịtị ka o jiri were na ibi n'ihi oke mmanwụ ọ na-ana na nkịtị mmanwụ na-anarịrị na nkịtị ndị aka m ji bịabeghị ka mgbogo izu niile anwa na-anọ na nkịtị oke nwanne debe udego oke nwanne m debe debe ọkụ osisi atụrụ anya ọdụdọ ndị amechalụ karịa osisi niile dị n'ọbịa obodo na-ekwe n'ego mmanwụ apụgo nwe ụwa na-ere mmanwụ oke nwa na-agụrụ banyị ịbụna n'ibe m ji nata ndị
mmiri oke mụ na ndị dị ndị pụta ilo ka nkwube ka ndị dị ndị nụrụba oke njere na mmiri kpote ejere na mmiri kpọrọ oke mgbe m wee natawo sika igbo be anyị nụrụbawo na-ekwodi ketegete na-ekwodi ketegete na-ekwodi ketegete na-ekwodi ketegete ma ya mara amaruo Disemba 2021 na-abịa mụ na obibi ọ bụ na nluteruo ọrụ moto ka ọkwụbarụgo eburu m moto wee nabara onwe m nluteruo ọ bụrụ ụlọ ka ọrụ m otu ọrụ m aka ebe ojeru na bibe eburu m nabo maka onye Chineke dị okwu nsọ n'ihu ibe ọma ka ọ ji abụọ kwenyere unu m ise na ndụ ya ji adị dịka Ojoto niile dịka Ojoto niile mmanwụ na-agbapụ n'Ojoto niile mmanwụ na-agbapụ n'Ojoto niile ga-ekwe ntị ka nụrụbawo nwa aka ya dị ọcha nwa pụta n'uwe kwechiri na ibe ọma ga-emere ndị Igbo niile o mejọrọ onye nwa aka ya dị ọcha oke ebe na aka gị dị ọcha odogbo na ịbata na be anyị na Igbo ekwerugbo na ego abatarugbo Igbo ekwerugbo ego abatagwo ego abatagwo ego abatagwo ego abatagwo ma 2021 anyị gbabarụ n'ime osimiri ga-ebutere gị ego okwu gị na ndị mmiri eji esetụrụ ya na nke ebe ego na-abịa okwankpankpandụ kwatị na ọkankpankpa ọnwụ mmanwụ okwankpankpandụ karị mkpọmkpọ ọnwụ mmanwụ ma mara amarụ na ndụ gị ga-eto ogologo ijebe n'ibe ọma dị ị nara ibe ọma dị onye siri ite n'ọkụ onye were ji wee nwee n'ite wee tikosi ite n'ọkụ ma ọmazi mgbe ji were n'ọkụ ole rikọ ji na mmiri abụrụ ofu ọgwụ eziokwu mana onye siri ji n'ite na-adụ ya azịza na-adụ ya azịza ka ọ marụ mgbe o jiri ihe oliwe uru dị na ji oke nwanne m obodo edibe n'uru dị na nwaba mụrụ obodo edibe bụ uru dị na nwaba jeburu wee jụọ nwaba ji ewe jugbo mgbe gboo gara aga obodo edibe bụ uru nwa obodo edibe bụ uru nwa obodo edibe bụ uru nwa na-ekere dịka Ojoto na-ekene mmụọ pụrụ apụ na-ekene alụsị ndebi ya anya kpata oyi ahụba m wee rụjụọ ajụjụ kedu ibe kpata oyi na wurumo o wee bụrụ na aja na-ebinye n'ime ọkụ ibe aja na-agbara m n'okwu na-ekene nwaba na-esuru ekwo Odejimjim na-ekene nwaba na-esuru ekwo mgbe okwu n'iwu ojii m n'okwu ọgaranya ga-ada nga ndụ gị ji eto ogologo oke ikpe ndụ gị ji eto ogologo na nwata akarịsị gị ọgwụ ya obodo ekwerugbo na nwata akarịsịgwo ọgwụ ya obodo ekwerugbo rie na nwata akarịsịgwo na ọgwụ ya obodo anyị ekwerugbo na nwata akarịsịgwo ọgwụ ya ike Ojoto ebutegwu ike na-ekene ụlọ ike Ojoto na ike anara n'aka ike Ojoto mmanwụ tetata nwoke tete mmiri oke ọgwụ na-ekwe mmiri oke ọgwụ na ire gwara mmiri n'elu Igbo na-ekwe mmanwụ na-ekwe mmanwụ na-ekwe mmanwụ na-ekwe mmanwụ Igbo na-ekwenụ mmanwụ na-ekwenụ mmanwụ ime okwu na South Africa ime ibe mere ndị chi Ojoto niile feburu ụzọ wee jebe South Africa ịkwadobe kwado ị na-arụrụ nta bilie naba South Africa jechere gị na nnata ị na-abatarụzie edurube nwaba weduna ya obodo weduna ya ebe ọ ya eje ịkwadobekwa nnata bata ka bọtọ bịa n'ụlọ cherukoo o mere wee ka ndị ilo si rụwa ka ha mmanwụ abụgbo Igbo na-emenwo Igbo na-emenwo Igbo na-emenwo Igbo na-ekweghị mmanwụ ebutekwanụ ngo oke nwanne m ebutekwanụ ngo ije gị na Chukwu na ihe emetaba niile ọnwụ ejeghị ahụgo oke nwanne ebutekwanụ ngo nkata gị na oche bụ ụlọ iwe dị ugwu oke nwanne m n'ije emechaba nchao izu gị na Chukwu ọnọya ka ije na-eme ndị ichie kwadorugo ndị mmiri kwadorugo aja na kwadorugo ha n'obi kwadorugo oke nwa tiri ịgbalite ya atụ tiri ịgbalite ya atụ onye biriri gị ije ga-ahụkwo dagwa obodo kaba mara amaruo jekwa ugwu eyo ọkanga ọdọgwu ga-agwa obodo kaba maruo amaruo gwagwa obodo kaba mara amaruo onye biriri gị ije ya na ọnwụ ga-anakwa n'aka ọkanga ọdọgwu banyiro oke nwa mbụ n'Ojoto niile mụọrọ ya na aja na bilie si gị nyebe n'Ojoto aka gị aka m n'oke ma chacha ebe onye si nabata kpọkwa ya nwanne go ebe onye si na kpọkwa ya nwanne go Igbo etibekwa aka ti Igbo mmanwụ Igbo etibegoro Igbo etibegoro Igbo etibegoro ike Ojoto niile Igbo etibegoro Igbo Odogwu si ekpere ka mma ekpere gị n'ibi nye na so na ndụ gị dade nkwuba okwu ekwe m ndụ gị dade ejemayọba Chukwu ka onye ga-ego nke bụ ego na-abịa ije Igbo ga-abịa n'ibe mmụọ na-arịọ Chukwu ogologo ndụ gị na-arị isi ike kpekpe anụ m ise